Ọ bụ oge mmemme ntụgharị uche dịka ndị enyi ikwu na ibe nakwazi ndị otu European Union nọ n'ọdịnso a wee gbakọọ n'isi ụlọ ọrụ ha dị n'Abuja iji wee merube ụbọchị mba Europe nke afọ a. Ya bụ oke mmemme ka ha nọ na ya wee bụọ abụ na-emegharị obi ebe ha nọ wee na-arịọ ka udo lachi ya azụ na mba Ukraine ma bụrụkwazịa ndị ọbụ abụ nke ala anya dị n'Abuja bụrụ maka ọdịmma ndị mmadụ ka ekwi ajide kọtọpụrụ gị akụkọ a. Ụbọchị Europe bụ ụbọchị a na-elota nkwusa minista ndị French Robert Schuman, onye kwuru na agaghị echekwanwu udo n'ụwa ma ọ bụrụ na agbaghị mbọ chọpụta ihe na-eche ya aka mgba. Nkwusa n'afọ 1952 mgbe ọ gbara afọ 7 ka agha mba ụwa nke abụọ gasịrị, kpọkọrọ mba ụwa isii nke ndị iro abụọ Germany na France so n'ime ya ka ha n'afọ efu jikọọ akụnụba ha ịrụkọ ngwa ọgụ nke butere mmekọta ọnụ na ịdị n'otu nke ndị Europe niile. N'okwu ya ka nnọchiteanya EU na Nigeria na ECOWAS Samuela Isopi kwuru n'ụbọchị a dị oke mkpa na mmekọrịta ha na Nigeria na ECOWAS ma kwuo na Nigeria nwere udo dị ike ma jide akụnụba bụ maka ọdịmma mba ụwa. O kwuru na EU bụ ha kasị na mba ndị niile ha na Nigeria na-emekọrịta, nke pụtara na ha nwere ihe karịrị pasentị 20 na azụmahịa Nigeria n'ụwa niile. Na nzaghachi ya ka minista na-ahụ maka Nigeria na mmekọrịta mba ụwa Jeffrey Onyema sịrị na EU bụ nlegara anya ndị Afrịka otu mmadụ ugbu a Afrịka chọrọ ihe ọ kpọrọ United States of Africa. Minista ahụ kọwara na agbanyeghị agha ma ọgụ dị iche iche na Europe, EU nwere ike ijikọta ndị be ha ọnụ gbanwee ọnọdụ ha ruo ogogo dị elu, nke ọ sịrị na ọ ga-akpalite mmụọ Afrịka na njem ya ruo afọ 2063 inwe Afrịka ọgba aghara na-adịghị. Ọ kọwara na mmekọrịta EU na Nigeria dịka ebumpụta ụwa nke gbanwegori site n'afọ 7 gara aga ma kwuo na enwere ebe dị aṅaa a ka ga-akpa aka ka ọ wee dabasịa ọfụma. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.